Ewe bi beke na kwa mo na bi na nene mo do de lo nya bana de lo nwoke de lo nwan. Soludo apatago we me full video we na akọwa that na automatically yes no nke be eziokwu that na ha arrest ya na some pastors. Na arrest ya na some pastors na eme arrange na social media. Enwere nke mụ na enwe ụmụ ejima etefugo m afa ha. Onwere ụmụ ejima mụ na ha clash na TikTok few weeks ago. Amara m ebe ụmụazị ha si esi. Ụmụazị ụmụ ejima amara m ebe ha si esi. Kirikiri ụmụazị no June no na-apịtọgharị ha na-apịtọ that place na ha na-eme amansi. I came out in the comment section and called them out. Blast ya. Say ihe anu neme is not part of Christianity. This is not part of Christianity today. The earlier you stop it, the better. So Soludo put a main video. Nene video Soludo me koda de naka ase na to asene ne chaya mma na chi ata ozo ka ekue ihe de lai no bi no bosi nkita so that unu ngotakwa ebe mma si abia no bosi nkita nene this video. Oh my God. No, teach the people the Christianity will not follow the cross and is not salvation without the cross. It has the cross and without salvation. Faith. I order them and wait for and testify and they never again. We want them. I don't know. When they are sent an emergency to the bad, they are now. Families are in trouble and they don't know and so whatever answer for complaining and answer to my name, they already know. Thank you, Mamnuna Fuchagi here, Soludo. Yes. A lot of you know they pay attention at this type of this type of video. A lot of you pay attention on there. Do you know why most of you pay attention there? Is because that's na oboro onyunumela expect katinu ka Soludo bolo ka bolo. Oboro ndunu na expect. Mana the truth is that na obulu no ndu omenana ka ame arrest this type high so Soludo dey against Igbo tradition. Soludo dinka mana ifugodo onyo ka ifunu gonyo ka pata na eme video say na Soludo is fighting the gospel or Soludo touch not my anointed and do my prophet no man. It's a lie. Inworo onye ya afu ya pata make such a video because we believe in sanitization. Si sanitize yonyo ku sanitize yonye nta. Onye na eme ihe na doro ga anya no no ka Naija. Pota gba ya ama. Oh, Dr. Paul Eneche nombosini mmadụ nye testimony. In the midst of the testimony, he shunned the girl. Siamba. That na ghọtaghị ihu na-eme ihe aka. How can a graduate si n'Igbo graduate na-enwe PhD? Ị na-asụ Igbo like Igbo gị na-abụkọta and join. You cannot even speak well. Talk less of having this type of thing. That they need a reinvestigation. That the girl should lead to it. They reinvestigate that testimony. The bloggers bully that na Dr. Paul Eneche situation onye testimony. Mono no was sanitization in the body of Christ. As na Dr. Paul Eneche humiliated the girl, no
mgbe eme investigation wee fụ yes truly na the girl imago no ụjọ tụrụ ya na imago oligote wee fụ over 100 cause Glory Dome bụ 100,000 capacity wee fụ 100,000 people ụjọ wee tụwa ya, she started stammering. In process of that, within the following day in the evening, Dr. Paul Enecha and the wife paid the girl a visit. Jụọ ya sị biko nyewe na nekwa that they needed to to clarify more on what they are seeing. Yotago that in a graduate student that they should also understand their own part. Koda bunichi na biba drag woman of God. Say na sini na afuzo, ina afuni ina emenka, eme miracle, inu emana, na nekwa after that. All these things mecha this girl kwetecha at the end of the day. Few months later, je drag one the church. Nejuka we me yanka, may you lose winka. While you welcome those people. So, ndị mmadụ na-ebugharị si na anụsa ndị ụka ọgụ. O nwere onye ya pụtasị Soludo nọ na anụsa ndị ụka ọgụ ise lie. Ka anyị sanitize ya, ka anyị kpochie amala ndị bụ ndị. Kedu adị na-agbaalụ problem ọsọ na-achọ solution ebe dake na ndị ọjọọ. Like I always said, na-enwere no fake drugs jilu n'ahịa does not mean na ndị mmadụ nara aṅụ ọgwụ. Na lecturers na-esleep with student doesn't mean that na ụmụazị akwụkwọ mangazi school. That na bandit jilu ahịa doesn't make na ndị farmers ada ejezi. So all these things a na-eme apụtazi at they will single out to church si banka sin cause agwa mụ na the reason why this video agaro viral is because na some of the people not involved abụrụ ndị unu check ọbụla. Sikpọ ya for example no popular people abịa imago onye people nwe about 50,000 members 30,000 members can ụlọ ya ọ ndị unu na-anụ afa ha ifozi ha abido kwutewa nke anụ nwajuke sọsọchala ọkụ elu na amam sọsọchala ọkụ event amam kind of thing ka social media si wee da gara just because of the event of Chalọkụ alone. The reason most of you bank it na bụrụ onye unu chọọ ka akpọrọ mana emele ana as you kwana na-aga church ifụrụ pastor gị and obezi na Anambra State ị na-anya ifụrụ ozi that chi oge jeje chọbụ ya na Lion Base ko Lion House ndị udo gachi ojejua Soludo na ha ma ebe ya ọda the GO no, and it also cause that kema na aka agada the GO ga adịrọ mma because ka ngwa gị ka si eme ihe anụnwada if you know that na miracle the government official na abịala gị church by the time ha bịala gị church enyoba ihe na-eme afọrọ agọta ihe na-eme their place tomorrow ha will chill with security sinya imeli ihe dị otu ngwa bịa kọwa yotago on this one Soludo arresting the pastors na-eme arrange na-eme ha sikpocha ha zacha ha si mee gịnị sikpocha ha zacha ha ka anyị malụ ndị anyị na-aya and for ndị omenala na agitate na Soludo ada arrest the pastors biko nụ achọrọ m kwunu jeme investigation kwunu mara how many pastors Soludo ji for him to come out on video like this may ya say yes na haji pastors mazia that na pastors haji can they be haji and you know the after wo idina ekuliko no the reason why no je emeli ha is that na kwọkọ bụ onye otu unu mmiri afọla anya bụ onye otu unu then the other dibia nwere nnukwu ala nwe ike ile gị sokwa onye eji Jesus ha eje court na onye na ekehite ha eje court. People are not speaking for those ones so on ha bụrụ ndị dibia ka na ha bụrụ ndị omenala okuno for even in that your omenalship most of you are still biased ekuchakwa m. God